m tinye editor igboapi.com, ọ ga-ebupụtara gị n'agba a ebe ị ga-etinye email address na password ahụ iji rejista ya. Gị pịa aka ebe a. Nke m apụtala, ihe nke m ji rejista. Ọ bụ na ị sevuru ya, ọ ga-apụtara gị otu a. Continue. Ọ bupụtasịala ndị nke m. Ugbu a gị sign ya in ka o nwee ike bupụtaziere gị ebe ị ga na-arụ ọrụ a chọrọ. Ị ga-eche maka netwọk. Ugbu a ọ bupụtala n'agba ebe ị ga-ebido na-erekọdụ ihe a chọrọ. Nke ị ga-ahọrọ ebe a bụ record Igbo audio na microphone ka o nwee ike bupụtasị ahịrịokwu ndị ị ga na-erekọdụ. Ọ bịala. Ị ga-ebu ụzọ gụgharịtụ ahịrịokwu a n'onwe gị, mara ya tupu gị bido ịrekọdụ ya. Onye gbara gị abụ ahụ? Ịmatala ahịrịokwu a, epie aka na nke red a. Onye gbara gị abụ ahụ? Ọ rekọdụọla. Epiekwa aka ebe a ka ị nwee ike mara ihe ị rekọdụrụ. Ọ bala. Gị tinyezi aka ebe a nwee ike nweta ahịrịokwu nke abụọ. Ọ gbara nnukwu abụ. Ịpị aka na nke red a, rekọdụọ ya. Ọ gbara nnukwu abụ. Ịpịkwa aka ebe a, gụgharịtụ. Ọ gbara nnukwu abụ. Ị nwetala ya. Ịpịkwa aka na arọ ahụ, nweta ahịrịokwu nke atọ. Abụ na-asọ m oyi. Ịmatala ya. Ịpịa na abụ na-asọ m oyi. Rekọdụọ ya. Pịkwa aka ebe a ka ị nwee ike mara ahịrịokwu e gụrụ ma ihe rekọdụrụ nụ. Ọ bụ ya rekọdụrụ. Ịpịkwa aka na arọ, nweta ahịrịokwu nke anọ, gụgharịa ya, mara ahịrịokwu ahụ. Abụ dị n'ọnya ahụ na-ata ya. Abụ dị n'ọnya ahụ na-ata ya ata. Ịmatala ya. Epizie aka ebe a. Abụ dị n'ọnya ahụ na-ata ya ata. Gị pịkwa aka ebe a, mara ihe rekọdụ. Abụ dị n'ọnya ahụ na-ata ya ata. Ọ bịala. Ịpịakwa, nweta ahịrịokwu nke ise. Abụ bụ ọbara mebiri emebi. Ịrekọdụọ ya. Abụ bụ ọbara mebiri emebi. Ọ rekọdụọla. Ịpịkwa aka, mara ihe rekọdụ. Abụ bụ ọbara mebiri emebi. Ugbu a o zuo na